Obodo Urum dị na kansụl ime obodo Ọka North nke Anambra steeti na-agwa anyị na ọ bụ ikwu eziokwu bụ aka ahụ ndị mmadụ na-ebugharị na ndị ntọrọ mmadụ ji obodo ha wee mere ebe mgbaba. Obodo Urum gara n'ihu wee kwue na olu ahụ bụ voice note a na-efegharị n'ikuku bụ aka ọrụ ndị ọgbaghara na-amasị ndị achọghị dị ihe ọma ọbụla n'isi obodo ahụ. Anyị matara nke a n'okwu sitere n'ọnụ President General obodo ahụ bụ Sir Felix Oranye mgbe ndị ntaakụkọ ABS na-agba ya ajụjụ ọnụ banyere ọnọdụ ahụ. Emmanuel Okonkwo bụ onye nta akụkọ anyị. Kọwara na onweghị nnọọ nnukwu ọrịa dị n'obodo Urum Anike wee fọzie inwe ebe ndị omekome ji wee mere ebe obibi n'obodo ahụ, ebe ọ kọwara na ndị Urum bụ nnọọ ndị na-akọsi ọrụ ugbo ike na ha na-akọ ihe na ala Urum niile lukwe n'oke jikọrọ ha na obodo ndị ọzọ gbaa ha gburugburu, ebe ọ kpọkụziri ndị mmadụ ka ha bụ ndị ga-ewezuga uche na ya bụ asị jọgburu onwe nke ndị dị otu a jikọrọ aka ọnụ wee na-atụ megide obodo Urum ya nakwazi ọchịchị ọkammụta Chukwuma Soludo n'ihe gbasara inwe ezi nchekwa na steeti a. N'ịtụnye ụtụ uche nke ya, onye ji ọkwa onye odeakwụkwọ pụtọrọkpụ nke ya bụ obodo bụ Comrade Matthew Ekwuola, onye kwuru na ya bụ ozi na-adabaghị adaba na-agbasa n'Igbo nnọọ nke jọgburu onwe ya ma na-ajụzi ajụjụ ihe ndị chịkọbara onwe ha wee mee ụdị ihe a na-achọ inweta n'ime ya, ebe o kwuru na ndị Urum Anike nwere nnọọ ndị ọrụ nchekwa kele nkwụcha nke ọma nwekwazị akụrụngwa ha ji echekwa ya bụ obodo, ndị na-akpagharị n'obodo ahụ gburugburu ya nakwazi n'ebe niile a na-akọ ọrụ ubi n'obodo ahụ. Site n'Urum nke dị n'okpuru kansụl Ọka North, abụ m Emmanuel